ụmụnne m ana m ekene onye ọbụla aha m brọda Paul Chigbo ebiko achọrọ m ka mkpọrụta uche anyị na ụfọdụ ife na-emenụ anyị gba nkịtị anyị were few things na-edistract onwe anyị ụmụ Igbo ka anyị mụrụ n'anya ife na-emebi na-ege ntị ekwena ka ife ọ na-akpọpụ uche gị n'ife nnekwu ka anyị mụrụ n'anya enwe few things m chọrọ ịmanye ọnụ iji maatụ ife dịka nwanne anyị nwoke Mr. Mathias Ezeakụ anọ na arụ adịrọ ọtụtụ mmadụ wee na-ekwu ife kwesịrị ma ụfọdụ na-eje ụka kwesịrị represent Kraịst, ụfọdụ na-ewe isi ọnwụ, ụfọdụ na-asị mbụ gịnị na ọ ya afọ ife o mere onwe ya n'ụgwọ ọrịa ka ọ na-anata. Ọ bụrụkwa otu a ka ọ dị ụmụnne m, ọ bụrụkwa otu a ka ọ dị. Ife Mr. Mathias na-eme abụrụkwa nnọọ heinous crime. Ife abụ direct attack to God, yes, enwe character assassination, enwe false accusation, mana ọ bụrụ onye nwa bụ the worst person you can think of. Enwe ọtụtụ na-eje ụka na-arụ ala na-epu eze enu. Anyị ncha niile enwe shortcomings, enwe ebe anyị esiri emeti ya, mana nke ịpụta na-ewe isi ọnwụ mbanụ o kwesịrị. Even the robber on the cross, ịma mmadụ onye o gburu, mana onye nwe anyị grantịrị ya direct entry mbọsị ya na anabọ n'elu obe na Gọgọta. Biko achọrọ m ka anyị hapụ ị na-atakarị onwe anyị, na-edistrati onwe anyị. Ịfụ na ndị nna di na-abata na be unu ịgba mbọ jikọọ ụmụnne gị ọnụ, unu gbakọọ izuka ụmụnne nọkọ ka ugwu azịza, ịfụ ndị nna di ya pụọ. Mana enwe division na family, otu a ka ndị iro esi wee bata. Ife nji emetụ ife aka bụ ka uche anyị dị ya. Anyị afụgo the so called ndị na-egbu mmadụ, ndị na-achị efi ogbu mmadụ. Ọkwụ na ụfọdụ ndị nga agbagbu n'Abraka na Delta steeti, echebụ m ife a mee na Edo steeti. Ọbịa doma nọ na Delta, unu afụrụ na that DPO unu afụrụ attack na anya n'akụkụ mebe ihe afụ na-enwezi full blown war. Ndị ụmụazị Fulani pụtaziri na attack gbuo some people ndị Abraka. So ọ dị Abraka youth pụtazie na-achụpụsị ha. Unu afụrụ ife a full blown war. O nwere ife eji marụ ndị Igbo, mana Igbo ada agba ọsọ mmiri ma ọ dozuru ha arụ. Anyị ekwesịghị correct that impression. Ife ahụ ifuru bụ stigma. Mana ọtụtụ ụmụnne anyị ji opportunity ya ndị Fulani ji bata be anyị na-egbusi desert ya villages. Na ife ha na-eme ndị agadi nwoke, na eke ha si egbu ndị agadi nwaanyị, na eke ha si egbu ụmụazị. Anyị na-enwe mass migration. Anyị na-enupụ obodo anyị ghere oghe, anyị na-anagasị mba ofesi. Ụfọdụ ekwu na ụmụ ha ama abatasị, amaghị akwụrụ ọtọ chie ka onye ya edozibeghị. Anyị nwee ike wepụ aka n'ife ọjọọ. Ekwugo m ya severally na sin bụ food for demons. Anyị wepụ aka n'ife ọjọọ chọọ iru Chineke, God will heal our land. Ọsa anyị were ume ana chọọ iru ya, wepụ aka n'ife ọjọọ na achọ iri ya n'ezi obi n'ime mmụọ. Iwu ka ọ bụ na ọ ya aza ya ekpere, heal our land. Anyị dị healing na Igbo land. Ma ọ bụdagodo ụmụnne anyị, ịma ụmụazị one ndị Igbo ji kidi na ụmụnne ha wee lụgasịa duplex ruo n'elu n'ife a na-eme. Sọsọ na nwanne gị ekwere emesi tattoo maka na agụụ na-agụ ya, igbuo ya. Kedu ụdị ife ọba ọbara Igbo aka izizi kwe gị igbuo nwanne gị? Agwaghị mmadụ one so ndị a nọ n'ime ofe na-aghụrụ kidney human beings na-ele. Ịlụcha duplex ndị bụ na afụ na ego adịgo, ihe chukwakwa ego ahụ akpọghị ife ọgaranya ya pụtakwa. Maka ihe ada commit more crimes ka i wee maintain all those riches ma ọ na-ekpọrọ ya riches. A na-eji nnukwu nje ekpuchi obere njọ. Ije ori kịta iwe fe iru onye ma ihe egbunu mmadụ ka i wee kọva anụ maka ịgbapụ gị afọ. Ịfụ na nke mbụ na ijere ori, nke ịbụọ igburu mmadụ ịkwafuru ọbara ka i wee kọva na igbe rọba. Ị tụrụ ime kịta illegitimate pregnancy, ibiri ndụ akwamiko, iwe ike ime na abortion ka i wee kọva anụ na idiri ime. Ịfụ na ịkwafu ọbara bụ abortion dị higher than akwamiko nke ịkwabụrụ maka igbu mmadụ abago na ya. So a na-eji higher crime a cover the lesser one. If we should categorize crimes, ụmụnne anyị committed a lot. Anyị Igbo aṅụgo ọbara, arụ emego. Apụta na-agosi ma egwu vulgar language m na-akpụ n'ọnụ oge ncha. A na-eme ịfụrụ ọ dịka ya sị na ọ bụrụ na o nwere ife na-emenụ. Nyaasị na anyasị, breast na breast, na azonto, one corner, Zulu dance challenge. Ife aka ya da-afụ ndị a na-aba anyị ime. Anyị nọ na circle of doom. Anyị nọ na circle of doom. Nekwe nke apụta na Nsụka, ekwuchabọ nke Ezeagụ nke Nsụka pụta. Nke abụ nke ugboro ịtọ na-amanye okwu ọnụ. Ọkpọ onwe ya pastọ, mana evil man. Ife ka nji na-ekwu eme attack native doctor, eme attack witch doctor, eme attack ndị ụka. Ọ bụrụ ife a bụ nsogbu anyị. Nsogbu anyị bụ ndị ajọ mmadụ. Nwoke akịta abụrụ pastọ,
Obuno dibia is just an evil man. Enwere dibia ha nwere awụrụ ha ndị ezigbo dibia. Enwere men of God ndị ezigbo ha nwere awụrụ ha. Mana ifu ha na ajọ mmadụ na dibia fu ajọ mmadụ na ifu ụka. He is just an evil man. Say general wipe. Ke maka ndị politicians. Na eme ife ọjọọ. Iya wipe politics, wipe democracy. Say na amachizi ọchịchị. So can we no common sense? Can he hit our skull? Can we go why receive sense? Or if I can't do not take Governor Solu Dalu, now go quasi Governor Peter Mba, Nandi Governor Ndi Igbo, see register every church and ministry because most of the churches, the 5 major blocks then I can had registered. Any ministry obona are they identify with a can. Kakan we where the power to go and checkmate if obona name. Every ministry must register. Man ekuchamia or the order mmiri. Okun na fear. Agwagi altars human skull dị ya. Altars. But thank God na Chineke mandi nke ya. Ofife karumo obi. Doma anya bụ na every evil nwere expiry date. If ọjọọ bụ na nwere expiry date. Na odi kidnapping na na-eme kịta. Onye nke abụ ụmụ ịnọ ka o gburu na Nsụka. Ụmụ ịnọ mmadụ mụrụ obi kwe ya. Nke asị na o pekadịcha mpe ọ dị ka 2 years. As na edren go mmiri dị na that well ahụ. Ọ bụrụ na afụcha human skull nke a adịrọ m sure na ọka ha si wee kọ. O wee gbuo mmadụ ịnọ maka onye nke bụ na Nnewi mmadụ ịtọ o nwere ife mere onye nke ahụ adịrọ m sure na enwudeghị ya. Onye nke a bịa gbuo ịnọ onye mee ọ na free onye mee ọ na free. Enwero capital offense edebere. Emere ife ndị a capital offense. Onye meti ya na nga JJS 6 months 1 year ọsịnụ na-enwe jailbreak ọgbafere. Ka iwepụ na aka n'ife ọjọọ. Ntọ abatakwuo na mana city maka village adigo deserted. Young men ha ye kidnap anọghọsị. Ha batazie na city na-ekidnap ndị mmadụ. Eji ma minibus adọbọ cross, eji ma keke adọbọ cross. Onwe nwaanyị anara moto ụbọchị a. Within 2 days enweta moto na Kaduna. Maka ijebe abịa afịa zụrọ. Ọ na-afịa da azụ ijebe ebe afịa na-azụ. Ebe ha enweta ife ha na-achọ bụ na city maka ndị ha na-achọ na village agbafusịa. Ndị fọrọ afọ egbutọpụna ha. So ha weregodo empty land ebe ahụ. O nwee ife ha na-achọ ego to buy more weapons. Agba nkịtị ife ndị a na-eme. Ka anyị wepụ n'aka n'ife ọjọọ. Ị na-agwọ ọgwụ wepụ aka na ya. Iji ọgwụ eme ụka wepụ aka na ya. Iji Bible akọva arụ wepụ aka na ya. Ife jawu nkwucha nkwuo maka arụsị na ọgwụ ọjọọ ndị mmadụ na-agwọ a lot of things a na-commit in the name of omenala uche gị dị ya. Achọrọ m ịjụ gị onwe community feel na arụsị ha abụghị ezigbo ife. Na arụsị unu na-efe ma ọ bụ family ma ọ bụ individual. Can you tell me the benefits or the advantages of arụsị na community unu in the past 500 years? Can I forget to consider Jesus Christ now? Maka nkwuru anya ọgba ụfọdụ kem n'isi mana mmadụ na-ekwe maka afọ onye nwe ka ọ na-ele. Can I forget nke ahụ? Can you just tell me ọ bụrụ 5 even 3 benefit of arụsị ma ọ bụ ọgwụ in the last 500 years, even 100 years, 50 years? Ka nkwuzie nke mee n'iru gị. If you don't have the historical facts from your community on the ground, can you tell me it was the benefit of worshiping God? It was the benefit of our Lord Jesus Christ. I will tell you, my God is so numerous. Because I weapon I can afford joy. I told you Chineke. So God will heal our land. Obara my voice. And now ya no obara. This ani ho nyonya. Kai weapon I can distractions. Let us be focused. Kai jikon akon. Na agbaka aka buru oda ni arụ. Ọrụ ekere ka hụ na agwọ. Kai kpọ na ife ọjọọ ife ọjọọ. Kai ghara akpọ na ajọ omume ife ọma. Kai kwụsị na igbo nwaanyị mgbe ụmụ Igbo. Kai fụ na nwaanyị n'anya. Unity, peace, love, yeah, what I progress. I am a brother Paul Chibo. Kemesia.